Igbo ndị ọma na-ege m ntị egbekwa na mbịa na ụmụ maka osi adị na asị m ka m wetara n'ozi dị oke mkpa maka na onwe anyị ewepụ ha aka enwe n'ofe kịta ọ ya aghọ aka mmadụ maka na ya bụ ihe ụmụ Igbo anyị atụpụgo ogodo gbara ọtọ maka na ọ nwe ihe Okongwu Dibia na-eme nna asị biko nna ha amaọkwa amasị ike na ya ofu mbọsị ndị oyibo si one day monkey go market no go come back biko ihe a nke Okongwu Dibia na-aga egosi gasị onwe ndị na-akpụ adọ ayọrọ onwe ndị authority dịka organization ya ejide ya kpuchie ya kpakpatụgodi ya megoro ihe ya portable hichujuke new ugboro nke bụ na ose na ọbụ anya nwa bụ adreesị ụmụ dibịa ị na-egosizi na-ekwu okwu dị aṅa na-akwesịghị ikwu ekwu ụmụ dị okwu a na-ezu ezu okwu ya pụta nka nke eveti na-ese ị na-eme ị na-agwọ ọgwụ bụ do as I say or do as I say yes mmadụ ya agwọcha mmadụ ibi ọgwụ you nwezi a controlling power in your tongue to command somebody to ime mmadụ ị na-eme onye ahụ na-eme ihe ọ chọrọ ka ekwe how will you feel ma iweli ya jije chọọ nwaanyị gbado chọọ nwaanyị di na dị ga-achọ ụmụazị mmadụ aghara agha maka na onye ahụ is no longer control of his or herself ọ bụrụ ihe mmadụ metere biko na asị m kwunu na vidiyo biko wepụ sentiment aside jọji okwu a maka ya bụ ihe na-ewezi m iwe ọ sị na si were efie chọba ewu ojii tupu chi eji Okongwu Dibia eme ogo ka o wee ego ka onye nwere ya ama ebe onye nọ biko si dụọ ya ọdụ nwọdụ n'egodo na vidiyo ka unu fụ gịnị ebudo okwu ekwe bụ ịgba mmadụ okwu ya ịgbara onye ahụ ka onye ahụ ya eme ka ọ ya eme ọ ya bụ okwu ga-agbaga okwu ekwe ka m na-agwọ ọfụma bụ ngwa ọrụ ya onye ọ bụ otu 7 days okwu ekwe bidoro bụ ọrụ okwu ekwe how many years ka ị nọgoro na dibia amụrụ m n'ime dibia na amụ edị m 7 years wee bido n'ime dibia wee so nna m wee na-eme agbapụgo vidio before ma gbaba m vidio before kedu afọ anyị dị afọ m nwakwedikwa m na ọkịja ọrara eze onye ụlọ na-anụ onye egwu Okongwu Dibia dresị ụmụ alụsị onye mụ na ya nọ bụ perike ọma nke ọkịja ịghọta ịma na-enwe perike ọma na nke zụta afọ n'izu ọgụ nke anụnwa bụ perike ọma na ọkịja ị na-anya na obie ka ị nọ ebe ọ na-anọ eme dibia how many years ka isi n'ime godo dibia a ghara ịgbara asị ọsọ enwe m dibia 25 years now 25 years adị na nwata 25 years etiri ya n'ahụ ya abụ n'ebe tata ọ ọ na-eka bụ ụmụasị so okwu ekwe na ka ife a na-eyuzu gasị ya na ya ka m gworo ya okwu ekwe oyibo ga-egotere m udene isi udene ya bwana window udene mapụrụ ozu afọ ya bụ oke udene anwa na-agba ọ na n'ụkwụ achọbụla m ya ote ya onye nwa ya eji aka ya weta ka ọ gị ya wetara ya onye a maka ihe agwakwọrọ m ya onye ọjọọ ka ogota maka ọnwụ ndebe abịa ka ara ọrụ ọsọ ka ha were aka ya gota onye weta ego mba n'ahịa ngota ya udene dị ndụ ka nke nwụrụ anwụ ma nke nwa ma nke dị ndụ isi aka ị nidiri gwọrịa okwu ekpe ahụ dị ọgwụ ịgwọsị ya oyi ebido ebe ahụ lebe ozugbo ka onwe dezi a na-enye ya bifo owe ebido lebe ọgwụ m na-agwọ ebido 21 days ebido dibia ire 21 days wee dibia ire 21 days ka ọ ya nọ banye ọgwụ ya ere bọkwa obere ife that 21 days ka ọ wee doo anya anya dokwuo my fans anya ị na-ege ntị that 21 days ọ ịgwọbịa gwọsịa ya ọ nọlụle olesi o wee bido rụba ọrụ ngwọcha ya bụ ọgwụ kọwara onye ka o esi na-eyuzi ya oge ị na-eyuzi ya 21 days ọgwụ abụghị ya agụzi o mesiri uche blọd ya gwọkwa mmadụ okwu ihe ọ gwara onye ya na-eme ozugbo ahụ onye ọzọ ka ọ je ka ọ bịa ọ na-ama na-eji ọkụ ya arụ arụrụ a mba ị ga na-atịrị nwoke ihe ụmụ nwaanyị anụnwa bụ a na-emesi ọyị nwoke na nwoke na-ekwenye ha ego a were gba nwoke ahụ nwoke ya weta ego ahụ okay that means ndị na-eyuzu karị nke a bụ ndị a na-anọsị na street ụmụ nwaanyị agasị nwoke okwu ekwe gbasara ndị na-ebu anya ntụ na-eke ejigo n'ụzọ ịgba anụ ego ya wee okwu ọdụchiri ọgwụ n'ụzọ ya anyị gbara ka ọ ya ekwe eburu ọgwụ gafee wonderful nna ya aka nọ ndụ ka ọ nọzikwa ndụ nna m anwụgoro na ọ bụ ya taa o dibia ka ọ na-eme wasị na nwa ya ebe dibia and na obi akwa ka ọ nọkwa wee mebe obi ka ọ nọ wee mebe nke ya ọsụna mma bụ onye nwere ibu n'ibu ya bụ dibia atọfụ 8 boys ọ mụrụ 8 boys na ọmụnwa ji ọfụ ya bịa ruo taa so as dibia ka ife ị na-ekenwu because ị ma na
mgbe gboo abata na nke dibia o nwere ife ọ na-abụ dibia ma yes n'obe dibia ka ịbata like ife nwere fi ike ime nwu like magic emere kịtọ like anyị afụ n'anya ma yes n'obe dibia ka ịbata ụlọ nne n'anya ebe anụma fi anụma maka client na ndị ọcha ya ekweghị akwụ ụgwọ ada afọ onye otu na nke agbachie ya client ala ọkwụkwọ ya atọ ya kwụ ụgwọ ụtụtụ days eji eme ozugbo onye ọcha adrọpụ ego ihe na-ala ọkụkwa client na-alụ client ụnụ na-anụ n'ife ọ na-ekwu n'ọrịa dị ife onye anyị nọ na nke bụ na nke Perikoma na Ọkịja ka kpogodo ụlụfa your nọmba ọmụma Perikoma na Ọkịja 1 nọmba m bụ 08028152674 ebe anụnwa bụ n'ụlọ agwụ nsọ ebe ahụ na agwụ nsọ bụ nke a bụ mmiri ngene dị ya mmiri ngene abụ ma ọrịa na mmiri iji agwọ ọrịa ma mmiri ịbịa kpee ekpere ebe anụnwa ihe ọbụla ekpere ekpere ọgazie ma ndị na-achụ odi onye were asa ahụ mechaa dị abịa ọ na-alụ many things akọbịa tachi ga-echi ga-abụ ọ dị ka ndị gọọmenti enye ya certificate ha nyere m ya as for dibia yeah that means I confirm mgbe obi fe enye gị yeah ọbụla obere ife so nke ni bụ ka ife dị award ka nke a bụ Anambra steeti gọọmenti ajem n'aka je wọta ya okay kedu afọ ụmụ ọgwụ ị na-agwọgasịdọ nke a dị ebe anụnwa ya ka na-akpọ oke ibubo ya dị ya arụsị na-agba ego ya bụ oke ibubo a ndị nke bụ oke ite nke ya were nke ịgbachi ụmụnna dị anya ụfụ ọgwụ ka nkụ mana ekwu ekwe anụnwa ka eji mara okwu ekwe ka eji mara m ọfụma a na-ekwu a na-eme eme ịchụ aja do as I say ịchụ aja ndị mmiri ị agbanwụrụ mmadụ testing like sample nke a ga-eji nwa yes onye ọjọọ sample like anyị kpọta ịsịfụ na aka mkpọtalụ gị ofu onye ịghọta ị ya agwọ ọrịa ịgwọsị ya ọ test ya bịa online nye testimony si yes na onye dị otu agwọsịrị m ọgwụ a mfe ifie ịmana ọgwụ a na-agwọ abịa na ọgwụ a na-agwọ ndị gwọ okwu ekpe ahụ mmeji afọ ofu onye wee gwọ ọgwụkwụcha ya mma agwọ nke nyere nke m gwụrụ mma nke onye ka m na-ekwu like ịkpọtafụ mmadụ na ịkpọta mmadụ mma gwụrọ ya ngwọcharịa ya kwụrụ m ụgwọ ọrụ ọrịa ya bịakwụ m ụgwọ ọrụ ma ya otego maka oke bịa nso ka fana ife na-ekwu inwe ike ịgwọsịrị ya mmadụ ya kwụrụ ya gwara m ụgwọ ndo ya n'iyi ọrụ ọ leziarị ya ọbịa setụrụ m nke a bụ garanti ọ na-enye ụnụ ị na-ege ntị so anyị nwekwa ike ịkpọta mmadụ imeria ya because ekwu ekwe bụ dibia ị na-ege ntị so ọra na eze onye ụnụ na-anụ onye bụ Okongwu Dibia adreesị ụmụ alụsị ka ụnụ na-anụ onye mụ na ya nọ bụ Perikoma kpọkwalụfa nọmba ya ọzọ nọmba m bụ onye dị interested 08028152674 08028152674 ọ nọmba iyi eji nweta ya ị na-ege ntị apart from onye mma akpọtala ka anyị wee nene nke iji wee bụrụ dibia ị na-ege ntị fụ ụnụ nwa onye ọbụla dị interested n'ife ọ na-alụ ụnụ fụ nọmba ya ịkpọọ ya vidio koto confirm n'ọnya nwa ka a hapụ igwu unu gwayo maka ụnụ na-anya ndị skamas ka nkụ ya gazie ụnụ rụzie ka ọ Ndị Igbo eji m n'aka unu na-eche anyanwụ vidio biko ebe onye nọ biko nyela ya ka gbasa ozi ya ka ozi ya lue onye ọbụla ntị maka na amegide ihe ofu mbọsị ndị analụ mmadụ ụlala ị na-akpọpụtacha ndị nego na omenala mechagoro ihe ọjọọ kemgbe 30 something years 40 something 20 something years ị na-ebupụta ha na-ebubata kịta ụmụazị the age of 18 16 na na-ele n'ịntanetị na-afụ ndị nego no these guys are not regarded as legends. Some things are better left to be buried and dead and gone forever. Na ghọtago ka ya chagodo ndị Igbo bụ na ihe a na-aga na vidio a na-agbapụta ọzọ ọ gịnị nụ na-ekwuchakwa m ka ọ ha m n'ọnụ ka ọ dị n'ụbọchị ọzọ do biko